Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m unu. Asị m edo onye mma ya dịkwara chi ya mma. Tata bụ ahịa Afọ ka Igbo zụrụ tata. Ekenekwa m unu. Ọ ka bụ m bụkwa Maazị Izuakọlam, onye nkwado ntọ ome n'ọdịnala Igbo. N'ụbọchị tata bụ Afọ, anyị chiakwara azụ na nke dibịa ọdịnala ama ama, onye a bịagburu na nke jụkwa ya ọtụtụ ajụjụ gbasara ihe ọdịnala. Anyị laghachikwara azụ ka anyị mụta ọtụtụ ihe dị iche iche n'aka ya n'ụbọchị tata bụ Afọ. Ekenekwa m unu, Maazị Ndewo. Maazị, biko gwakena anyị ha bụkwa aha ya ọzọ. Ndewo, nke izizi ka nkelegolo unu were asị na ọdịbụrụ dị na nke ya metara ụlọ mkpụrụ ọma. Aha m wụ nke njika na ihe anyị chukwu nwa ebe anyị nwe ogoshi welele ejikwa na ajịrịja mmiri ọlọmalọ. Ndewo Maazị Ndewo. Maazị, a kelekwara gị maka nnabata ị na-anabata anyị, maka na mgbe ndị a bịara ebe anyị nabatakwara anyị gwuru otu isi nabata anyị n'ụbọchị tata bụ Afọ. Anyị kelegịrị nne. Biko, na nta ajụjụ a bịara ịgba gị tata, anyị nwee ike mmụta ka Igbo ndị ọma na-egekwa anyị ntị nwee ike mmụta ọtụtụ ihe nke sitere n'aka gị na nkụzi ka ị na-enye anyị, maka na o kwere m wee ghọta na o nwere ndị na-esonyere anyị nke ukwuu. Biko, anyị chọrọ ịjụtụ gị ajụjụ n'ụbọchị tata bụ Afọ. O kwere m ghọta na ị ga-azakwa anyị. Ndewo. Biko, ihe a chọrọ ịjụtụ gbasara ịlụ ụwa. Anyị ma na ọtụtụ ndị nkụzi akụziri anyị gbasakwara ịlụ ụwa. Gị onwe gị etitụkwa n'aka na ihe gbasara ịlụ ụwa, mana o nwere ebe anyị chọrọ iti itu aka n'ụbọchị tata ka anyị nwee ike mụtakwuo onye ndị anyị na-ama. Ya chọrọ ịjụ bụ na mbido bụ, o nwere ọgbọ ma ọ bụ afọ ole mmadụ na-anọ n'ụwa n'ime ka o doo anya nwata nọ afọ 10 wee nwụọ, ọ ga-alụ nwa ụwa? Ndewo. Ọ bụrụ ka m ghọta ajụjụ gị bụ o nwere eji mmadụ ya elu o wee lụọ ụwa, ma ọ bụ nwata n'afọ 10 ọ ga-anọwụ mmadụ ụwa. Ndewo. Nna m, sorry, onye obodo ebe ka ịlụ? Ama egbe mgbu. Ndewo nnọọ. Ma brother, onye obodo ebe ka ịlụ? Okay. Daalụ m. Ihe a wụ common mistake anyị na-enwekarị, mana some of us na-abata n'ọdịnala anyị ewelugo nwayọ nwayọ na-akọrọ ya. Ọlụlụ ụwa enweghọ kategori, enweghọ eji ama akụrụ nọ eji a ka ya abụ iwe lụ ụwa. Some people na-abụ ha jee asị gị na ha bụrụ chi ha anụ, gbuoli ya ewu, gbuoli ya efi, at the end of the day na chi ha anabata ha sị na ọ bụghị onye ụwa ha, na ha chọgide chọọ asị ha n'ọda nọrọ ha ụwa, ma asị ha na-alụsị nọrọ ha ụwa. Sọmọbụla emechakwa efe niile dị n'ife ka na-enye ha nsogbu, na-eme gịnị na-enye ha nsogbu. O nwere common mistake a people na-eme. Ọlụlụ ụwa abụrụ must na ị abụ agadi tupu i wee lụrụ mmadụ ụwa. Mba. Ọlụlụ ụwa abụrụ na ị abụ isi awọ tupu i wee lụrụ mmadụ ụwa. Mba. Nwa ọbụla amụrụ na ngwuru, amụọ ya na ngwuru nọ 7 days, baa nke 8 days, wee mefe niile dị ya wee baa anya afa, o wee bie name afa a na-akpọ ya, eji ije na mmụọ, because ka a na-aba mmadụ afa na mmadụ ka a na-erejista ya na mmụọ. That is one thing that people don't know. Eji ihe gbasara ịba nwa afa were ya wee na-eme, ha anaghị take ya serious, were na-eme caricature. Before na be anyị achọ ịba mmadụ afa, ọ na-abụ mmemme ka ọ na-awụ, because you are giving that child an identity. Ihe a eji mali ya na mmụọ ma mali ya na mmadụ. O nwere ihe m gwara unu last time gbasara ọda. The process i were ọkụkọ nye ọkpara nọ na be nna gị, ya jee igwe ya na amụgo nwa ka aba nwa aha afa. Dide a na-aba nwa aha afa na-enye ya afa, erejiste gị ya n'ọda, ọ bụrụgo a bona fide member of that family. Now, that child nọ 5 years, 6 years, 7 years, as the case may be, as long as no nwego identity eji mali ya, eji regista ya na mmadụ, ndị ichie regista ya na mmụọ, nwa ahụ nwụọ, ọ ya lụọ nwa ụwa. Ma ọ dị 7 years, ma ọ dị 8 years, ma ọ dị 10 years, nwa ahụ nwụọ, ọ ya lụọ nwa ụwa, because o nwego identity.
some persons na-efi nọ na nna nna ha must be the one ga-anọ ha ụwa, nne nne ha must be the one ga-anọ ha ụwa, so it must be an elderly person. No, nwanne gị nwoke ya lọnwụrụ gị ụwa, nwanne gị nwaanyị onye nne na nna jikọrọ gị na ya na-abụ ga n'ọnwụrụ gị ụwa. For example, na nne gị mụrụ ụmụ like ụmụ 3 or 4, ha nwụsịsị ya before wee mụọ that particular person. Maybe asị na nwaanyị mụrụ nwa izi anwụọ, ọ chọrọ nwa for 3 years or 4 years na o nwetaghị nwa. There is possibility ọ bụ na nne gị tụrụ ime ọzọ, nwa nke izizi ahụ nwụrụ na alọrọ ya ụwa, because na nwa ahụ enwego identity. As long as na amụrụ gị inwe identity, ị dị qualified ịlọrọ mmadụ ụwa, except ị gasị na amụrụ gị na inwe ha aha until you wee ruo 100 years enye gị afa. So as long as you have an identity is registered, mana mmụọ mana mmadụ, ị alọrọ, you are qualified ịlọrọ mmadụ ụwa. Ndewo. Maazị ndewo. Ka atọkwa m iche na ala aga ala amụta. Sure. Anyị ga-anọkwa na ihe gbasara ihe ịlụ ụwa ahụ, anyị nwee ike mụtakwa ihe ọzọ, maka na o kwere nghọta na ndị ọmala ekpeghị anyị ntị ga-amụtakwa ọtụtụ ihe n'ụbọchị taa. Ihe gbasara ịlụ ụwa, onye dị ndụ ọ pụrụ ịlụ ụwa? Ndewo. Daalụ nne. Onye dị ndụ na-alọrọ mmadụ ụwa. Onwe ndị na-adị ndụ alụ ụwa, mana ọ naghị ahụ ihe na-eme kwa mgbe. Ya na-eme in some cases, I notice ya n'ịgba afa, anyị chọpụta ya n'ịgba afa. O nwere ihe a ga-agwa onye a ya zee elu. O nwere ụsọ mmekọ ọ na-ama mmekọ with that person na-alọrọ ya ụwa, because na anaghị enwe ọkpala na-abụ n'ofu oji, and that is different na mmadụ dị ndụ lọrọ gị ụwa from na mmadụ bụ ịlọ ụwa lọrọ mmadụ na-abụ ma mmadụ ebe ụwa. Ndewo. Ndewo. N'okwu i kwuru na nke ikpeazụ, o nwere ihe m ghọtara m ji aka, maka na ndị na-esonyere anyị ama m na ọtụtụ n'ime ha ga-ejikwa anya ha aka. O nwere ebe iji juru aka isi mmadụ ịlụrụ ofu onye ma ọ bụ mmadụ abụọ ụwa ma mmadụ atọ ụwa. Ihe dị otu a ọ pụrụ ime? Ọ na-eme eme. Ị ga-akọwatụrụ ya ka ọ ga-esi were mee? Well, ma nkọwa nwụrụ gị because ife dị na mmụọ, but all is possible. Onye nwere ike ebe ịlụ ụwa, ọlọ ụwa bụ mmadụ na-abụ ije n'afa sị gị na onye a lọrọ onye a dị otu a ụwa. Eme ike jekwuo n'afa sị gị na onye the same person na-alọkwara onye dị otu a ụwa. Ịmara ihe dị n'ụwa ahụ, o nwere ndị na-ala ike ha chi ime ife ha mee ya ọsịsọ. O nwere ebe mmadụ ga-alọrọ ụwa na ndị ichie, so o nwere ndị ga-achọ ka ha gbaa nke ha n'oge. But I can't tell you that this is the criteria or this is the qualification. Oge ejebe na mmadụ ga-alọrọ, I can't talk much on that one. Mana ama na mmadụ ụmụ onye na-alọrọ mmadụ na-abụ ụwa, ọ nwekwa ndị na-adị ndụ lọrọ mmadụ ụwa. Ndewo. Ndewo. N'ikweta ihe ị na-ekwu, enwere m ọtụtụ enyi bụ ndị nkanụ, ndị m na-anụ ogbo ofu onye ha mmadụ atọ asị na onye abụọ ogbo ha, na mgbe ọ nwụrụ na ha ga-aga akwamozu ma ọ bụ rie ihe siri ebe ahụ. N'ọkwa na mmụta na nke irekwu ikpe ghọta na mmadụ abụọ maọbụ atọ na ofu onye ga-alụrụ ha. Maazị ndewo. A ga-arụkwa na ofu onye ịlụ ụwa ka anyị jụọ ya ma jụmie ya, maka na ọtụtụ ndị na-ajụ anya ajụ n'ọkwa na-akụ nke a na-esi wee mụta site na ihe onyonyo a na-egosi mba. Ya na-ajụ bụ ma nwoke ọ pụrụ ịlụ nwaanyị? Ya nwoke ya lụrụ nwaanyị ụwa, nwaanyị ya lụrụ nwoke ụwa. Ọ dị very very possible. The process you see aga, I cannot explain. But not the possible, but these are the things we see almost on weekly basis. Let me not say daily basis. Probably on daily kind of for no one. But let's say weekly basis, we see these things. Yeah, about for one man or walk. Okay, about afa chọgide ọ bụ na nwaanyị na-agbara afa, ọ bụ na nwoke lọrọ ya ụwa. Okay, ọ na-abụ some persons na-abụ ha na ọ na ịbụrụ nwaanyị na ọ na mmụọ ị na-afụ onwe gị as nwoke na nlọ. Some people na-abụ nwoke ha na-afụ onwe ha na nlọ, ha na-afụ onwe ha as nwaanyị na nlọ. But that one will topic for another day. Enwe ike kọwaa otu nke ahụ sịrị gị na-esi wee because na o toro ogologo. But in short terms, n'ọnụ mkpuchiwo, nwoke ga-alọnwụrụ nwaanyị ụwa, nwaanyị ga-alọnwụrụ nwoke ụwa. Ọ dị 100% possible, mana ọ naghị adị kwa mgbe
ị ga-aghọta malụ ebe o merụ. Ndewo maazị ime na nke ukwuu. A ka nwekwara ajụjụ ọzọ ndị anyị kwesịrị ịjụgo n'ọkwa ka anyị gaa n'iru wee jụọ ya, maka na nkụzi kụzigburu maka ikenga. O nwere ajụ nchiri isi ebe a wee jụọ ọgụ na ndị na-eso anya anyị wee mụtakwa ihe, anyị onwe anyị wee mụtakwa. Ebe ọ bụrụ na nwoke pụrụ ịlụ nwaanyị, nwaanyị alụrụ nwoke ụwa, nwaanyị ọ ga-enwe ikenga? Mba. Why? Ikenga wụ nwoke ihe nwe ikenga. Ama m na ụmụ ya ajụ m ajụjụ ebe ọ bụ na nwaanyị ya nwoke lọrọ nwaanyị ụwa, ya na nwaanyị awa gịnị mezi ọma nwe ikenga bezọ nnọọ nwoke nwoke n'ọlịa ma nwaanyị lọrọ nwoke ụwa gị mezi ọmgọzimi na nwoke ahụ ama nwezi ikenga. Thank you. Nke bụ eziokwu dị na ya bụ na nwaanyị anaghị enwe ikenga. Ọ dịghị adị nwa majik onye kwuru ime nwunye ya. Fọsụ dị n'ikenga karịrị nwaanyị ama mbụ nwe ya. Ya merụ ọ bụghị dibịa niile ka ị eje na bịa ọgwọ ọrụ gị ọgwụ ebe mụ na bịa, maka na abụ dị n'iche n'iche. O nwere oke agwụ, o nwere nwunye agwụ. Ịmaji maka ife na-ewu dibịa ka ije bute ihe karịrị agwụ gị wee debie. Bikọs ịbịa na agwụ nwere agwụ nwaanyị na-echi eze na ya, nwaanyị bụ ọkarịsịa, nwaanyị bụ okwusi ọgwụ dị na ya. Ibute ya ihe ọ na-ama mbunwu o reject anya, datị na ama arụ ọrụ. Okay? So what I'm trying to say here is that o nwere ibu ihe ebunye nwaanyị ọma mbunwu ya. I nwere ike nga dọkwasịrị nwaanyị ọma mbunwu ya. Now, for example, na nwoke lọrọ nwaanyị ụwa, emiri hụ na ị ya adọrụ nwaanyị ahụ ikenga. Mba, ikenga ya esi n'aka nna ya ma ọ bụ aka ji ya. Ebe a ka o esi tapụ strength of ikenga ya. Ị bịa the other way, ọ bụ na nwaanyị lọrọ nwoke ụwa, otu a si eme ya wụ a na-adọrọ nwoke ahụ ikenga nke ya nwa bụ nwoke. Because ị na-adọrọ nwoke ikenga na ị gasị ikenga onye ụwa gị, ikenga chi gị. Okay? Mana na onye na ọgụ ụwa bụ nwaanyị, ị naghị adọzi ikenga chi gị. Ihe na-adọzi bụ ikenga nke nwa asụ nwoke. Mmụọ bụ nke njika na-adọzi ikenga keta ma na-adị ikenga nke mmụọ ka o sozielu nya bụ onye ụwa wee lụwazi ọrụ. And you don't put them together. Ịma ntinye ha kata ha bụ ọrụ. Ha na-aba agaghị eri nwa nri the same time. Ụbọchị ihe egbu anụ, ọ bụ na nwaanyị lọrọ bụ ụwa, ịdọga n'okposi nwaanyị, iwere nnekwu ọkụkọ igbuolu nwaanyị nọrọ abụ ụwa, iwere oke ọkpa igbuolu ikenga nke gị. Because mmụọ power adịghị n'ahụ bife ga power basi ya. You can't attach it to the woman. They attach her to the woman or hapụ gị ụmụ ike kụọ ọgọ ya, because the thing dị ka na-akị ya nsi. Ụmụ nwaanyị kịta ka ọ bụ ụmụ nwaanyị nweghọzi nsọ. Ụmụ nwaanyị chọzi ime the same thing nwoke na-eme. If ha chọrọ ka ha karịa nwoke, rekwasị nwoke n'isi. Onye nke a na-eme nke ọ na-eme nke nwa ozi onye nwere nsọ, nwa ozi ma ebe limit ya dị. Mana at the end of the day, agbasi ọsọ agụọ miles. Mana ị bịa na mmụọ nwere rules and regulations. They are governed by laws. They don't take what doesn't belong to them. Energy nwaanyị ama mbụ nwe ikenga. So in that case, nwoke lọrọ nwaanyị ụwa doesn't mean ya dọrọ nwaanyị ahụ ikenga, because ikenga bụ nwaanyị ahụ ka ị na-emegodo at present ọma mbụ nwunye. Ọ bụrụ na nwaanyị lọrọ nwoke ụwa, ị ya dọrọ nwoke ahụ ikenga oke. Ọ bụrụ na mụnwa bụ nke njika, ị ya dọrọ m ikenga nke njika. Ọ bụghịzi ikenga onye ụwa, because na onye ụwa m enweghịzi ikenga. And you cannot attach them together. Ị attach them together, ọ dị ka na iwelu injin keke jetie na 911. Ọ ya nwụọ nke ịchọkwa ọgbarieri keke. So otu a ka o si wee. Maazị ndewo na nkọwa ọtọka m. Ekwere m n'eziokwu ma ghọta na ndị na-esonye anya na nke a ga-atọkwa ha ka o sila atọ m. Ọdịnala dị ụtọ ma kụzie n'ụzọ ziri ezi. Biko ụmụ ọtụtụ ihe
anyị na-ahụgasị n'ala anyị bụ ala Igbo na-eme n'ọgbọ a, ka anyị site n'ebe ikwuru okwu na nwaanyị adịghị enwe ike, o nwere ihe ndị anyị na-ahụgasị ebe nwaanyị na-agbakwụsị ma ọjị, nwaanyị na-akpọkọrọ mmadụ chi ya, egbu ọkpọsị kwagoro mmadụ chi ya, wara ya ike mgbe ọtụtụ ihe anyị na-ahụgasị. Anyị sị ka anyị jụọ gị, ihe ọ bụ ihe ziri ezi na nwaanyị ga na-awakele mmadụ chi ya n'ike nke ya? daalụ na ihe a gbadoro okwu n'ihe a nkwu kịta. Ịbịa na mmụọ, female spirit ma line ya, asa anụ niile nwere ote ya. Ịhapụ ote nke gị gba ote onye a, ị ga-enwe problem. Ịhapụ nke agba ote onye, ị ga-enwe problem. Some of them na-ekete ya n'ike because na ha jụrụ belong ha n'otu. Efilio na ha mezie anya na onwe ihe ha ga-emenwu ha. Afụrụ ndị ọbịa dị n'ịntanetị, nwata nwaanyị jede kwuo mmanwụ, ọsịnọ content, ọsịnọ comedy ka ọ na-eme. And one of the rules nọ n'ọdịnala, do not swear by anything. Don't joke with ọdịnala. Otu onye hụrụ ya ka ọ dị. Ọdịnala bụ mma na-abụ, mma ibu na-abụ ka ọ bụ. Ka o si egbu ka o si azọ. O nwere rules that you must follow. Ime njọ amasị na alụsị, sometimes na alụsị na-egbu onye na-enye ya nri. Ọ bụ na alụsị a do specialize n'okono ọjọọ sọtọ ogbu onye na-enye ya nri. Imejọ ọnya o mee gịnị? Ọtọ n'ọba ugele nwa dị n'azụ aka ọtụọ gị. Very soon some of them ga-ebido nwebe that kind problem a na-enwe. Ị afọsị nwaanyị taa, nwaanyị na-ebuziri mmadụ oke ite. All in the name na ha filu na dibia na-ewetazi ego. Onye ọbụla na-amanyazi na dibia, ma onye akpọrọ ọrụ ma onye na-akpọghị ọrụ. Kedu ka nwaanyị na-enwere ike nga, na-ekwesịghị inwe ike nga ga-esi ga dọọrụ mmadụ ike nga? Ị makwa inwe ike nga, on whose power ka ị ga-eji wee dọtụọ ike nga? Ị nweghị ike nga, you're not allowed to have ike nga. Ị ga dọtụzielu mmadụ ike nga. Ka ebe ahụ ị ga-eji dọtụọ ike nga? Nna keke ogetolu 911. My brother, keke oyetolu 911. Nwaanyị ekwesịghị ịdọtụrụ mmadụ ike nga. Nwaanyị ekwesịghị ịdọtụrụ nwoke chi ya, onye ụwa ya. Nwaanyị enweghị the power ịdọtụrụ nwoke onye ụwa ya. Mana ịbịa kịta ka a na-emezi ya. Onye kasị gị na ọmụ a bụ eze nwaanyị ụta gbawara igwe. Ọmụ a bụ eze nwaanyị osimiri 77777777721. Ọmụ a bụ eze nwaanyị thunder and lightning. Yes, ọmụ a bụ eze nwaanyị ụkwụ gbawara osimiri. Asa akwa ntụgbogbo afọ a niile, atụtụla ọdịnala Igbo mebisie. Onye ha ihe meziri, ọ dịzịa nsọ adịrọzi n'ife a na-eme. Nsọ adịrọzi n'ife a na-eme. Everything na-emesi na internet. Ị ga-afụ nwaanyị oyiye shọp nika, saa gị anya, ị na-afụ pantị oyi n'ime, ọwasa ngada, dobe ite n'ihu ya, na-egbu ọgwụ, na-egbu oke ite. Nwaanyị, o nwere ọrụ nwaanyị dibịa na-alụ. Ya mere nwaanyị dị anọ na be di ya na-alụ dibịa. Ma ịdọha ha bụ na be nna gị, asị gị chere nụọ di, ị ga-adọ ha bụ gị na be di gị. Gịnị ma a na-agwarọ gị sị gị jee rent ya ụlọ, jee adọ ọgwụ n'ebe rentịrị ụlọ? O nwere reason anaghị agwa nwaanyị jee egote ala atọ ha bụ gị n'ebe igoro ala. A na-asụ nwaanyị na ịdọ ha bụ na be nna gị, nke ji ada ha bụ na be di gị. Ikenga di gị bụ ife ga-echekwado gị. Ikenga nna gị bụ ife ga-echekwado gị, kasị na ọ bụ na onwe ya nwere ikenga. But this will be topic for another day. Nwaanyị nwere limit ọ na-ejedebe, mana ụmụ nwaanyị anyị kịta ọnwụzie na-enye ya na onye ọbụla bịazi kịta abụ onye ọbụla na-emezi ka o si wee sọ ya. Nwaanyị bịazịa ọsị nwoke wetalochi ya, let's say for example ihe awụchi onye uwe onye ahụ, nwaanyị ewere ya debe waa anya ngada. Most of them enweghịzi nsọ. Onye gbasị akwụna ọfụna ndị a na-enye di ya nsogbu, ọsịna ọkọlụ na-enye ya nsogbu. Ọsịna ọkọlụ ife na-enye ya nsogbu. O were uchi gị ọdọba ọwa anya ngada, o were ọbara na-egbu ya. Nwaanyị o kwesịrị igbu ọbara? O nwere ife nwaanyị na-eme eburugodu dibịa, nwa nwere ife nwaanyị na-eme ị ga-eji nọ under your husband. O nwere ife di gị ga na-enyelụ gị aka na-eme. O nwere ife ị ga-abịa imerisi, obi m biko bịa enyere m aka mee ife a. Nwaanyị woman is created to bring life and not to take life in any way. That is n'ala Igbo, nwaanyị anaghị egbu akwụ. Ala Igbo nwaanyị anaghị egbu akwụ. Nwunye ma nnekwu na-eme mgbe ọ bụrụ na ekele isi nne n'ụlọ,
ọ bụ si abụgodu n'ọla si nwoke nọ ebe a si ya bịa na ọgbọ ga-egbube gị iwe instead of na bụ mma nnekwu anya ahụ iji aka ya gbulite o weli enye nwatakịrị iwu wọsụ iti gwara ya bepụ di ya dị ọbala ahụ apụọ ọ naziala gị ya utinyezie n'ime ihe gbanye mmiri ọkụ wọsụ dị ọbala pụkwa na ya kịta nna aghọtara mana people ama mma why it is like that mana kịta nwaanyị na-egbuzi efi nwaanyị ọ na-egbu efi nwaanyị anaghị egbu efi n'ala Igbo nwaanyị na-eduzi mmanwụ nwaanyị na-eku mmanwụ n'ala Igbo nwaanyị na-ama mmọnwụ nwaanyị na-agba mmanwụ kpọrọzịa kịta nwaanyị apụtazịa n'ihu mmanwụ na-ete na-abụọ mmanwụ ego kwụrụzịa bikos gịnị gender equality ndị ọcha bịara ka ha mebiela onye ọdịnala anyị mana lekwa n'anya n'oge na-adịrị anya mkpapa ya akpakwa so nwaanyị enweghị right ịdọtụrụ mmadụ ike nga maọbụ chi nwoke ife o nwere ike ime nwụzi nwaanyị ekwesịrị gbado mana ka a sịgoro na ọgụgụrụ ka o yesi dị o nwere ike dọlụ nwaanyị ibia mana o ya enwegheri nwoke nke na ya ime ndị nwa mere eze nwaanyị bifọ o nwere nwoke na-adị ha n'akụkụ sometimes asị na eze nwaanyị nke erigo onye nke eri ọ bụrụ na o riri ya ọ bụrụ na o riri ya for your purpose ọnwụ ife ọchị imenụ dị ka ọ dị nke dị anya ọkpọ nwoke ahụ meeli ya kịta nwaanyị na-ekpochizi onunu nwaanyị ọ na-ekpochi onunu n'ala Igbo ọ na-agbakọkasị ife niile ọ ga-akpakọsị ọkpọ nwoke ahụ anyị na-anabụ so arụ ọrụ na-abụ ife ụsọ ndị eze nwaanyị ha na-eji ụmụ nwoke na-anyalụ ha akpa onye aka ha na-eji alụ ọrụ mana ife adị nkịta nwụzie na-eme ya ọ fọdụzịrị nwaanyị nkịta ka o jee n'afọ afịa ka o gote amụ ka ọ kwụnye onwe ya amụ ya bụ ife fọdụzịrị maka all in the contest na ha chọrọ ka ha mekere ya nwoke so ndị nwa bụ nwoke jeje welu okposi chi gị kwụọ ụgwọ nwaanyị si anya ya dọtụrụ gị chi gị iwu onye iberibe takata afọ ihe abụrụ iwu ma nrata ọkwa ya anụ nwaanyị ya afọ na nwaanyị gị ga na control because he subject go ife iji wee bi ụwa under woman a sị na this man na woman rapọ nwozi ife ọ na-eme nwute my brother njebe too much these activities na dị ewetebe m iwe mana in short form nwaanyị ekwesịghị ịdọtụrụ mmadụ ikenga ma ọ dọtụrụ nwoke chi ya ebe ịwa okposi ikenga okposi chi mmadụ ịwa anya ngara egbube anụ na ya ọ jọgburu onwe ya ndewo maazị ndewo anyị kelekwara gị na nnabata ịnabatara anyị gị si anabata anyị ka ụmụnne anyị gara akwụkwọ abịa anyị ajụọ gị ajụjụ gbaa gị nta ajụjụ iwepụta ohere gị sakwa anyị ya ka ndị ọma na-egenyere anyị ntị bụ ndị Igbo na ndị ọzọkwara nnukwu Igbo na-abụghị ndị Igbo na-esonyere anyị ikela amụta ihe gbasara ntọ ome n'ọdịnala Igbo anyị kelegere nne ndị ọma na-ege anyị ntị anyị ga-apịkọta ya ọnụ ebe a anyị kelekwara unu na isonyere anyị ọ ga-abụkwa mbụ Maazị Izuakọlam onye nkwado ntọ ome n'ọdịnala Igbo ekena m rere na asị m izu akwụkwọ n'elu